ụmụ iyi oge nụ ntị ọfụma. O nwere ibe chọrọ ime observe ebe a nọ taa. O nwere ibe a na-akpọ organic settings ndị nwa nọ na Europe. O nweghị ife ya bekọta n'ụwa a ka ị ghachi igbo set na na-enye ife a bụ nkwụba anyị, ife a bụ ede, ife a bụ akpụ, otu a ka o si wee dị. O tego ịfụbeghị ụdị ife a. So ka m bụrụ anyị iji afụ ụzọ kịta. Mana ife mere bụ na achọrọ m ịgwa Fada Mbaka okwu. Fada Mbaka na Fada Jerome. Fada Mbaka o nwere ife ịgwa Matias Ezeaku. Ọ ka ịdị aware na m anụghị ya. Ịgwara Matias Ezeaku na emechakwa finally na ọ ga-achọ iru Jizọs Kraịst, na ọ ga-agbapụ ji this and that. Fada Mbaka onwe nche egwu anyị. Ị makwa iri oge anyị ji wee buo amụma wee kwuo na Buhari bụ prayer answered. Sisi oge o nwegodu ka anyị si afụ ya. O nwenuru oge ịpụta sị ka ime damage control ka egwu anyị ụmụnna na-ekwufie m ọnụ sị gbaalụ ahịa gbaalụ na nwekwe n'ebe dị ya, mana ị nọ ka na-eme ka ịdị ọ. So wee decide ya ka m gwa ya okwu na Fada Mbaka ụka bịara abịa. Ife niile ndị ọcha butere anyị ebe anyị kwesịrị anyị nọ n'anya anyị scrutinize ya nke na-adịrọ mma ya kọfa welụnụ nke a. Ife na-ada awọ ka ada awọ. Fada Mbaka otu ịnọ kịta ịnọ na-eko vụnavụna abaga na-ekwo ka m gwa ọ bụrụ Jizọs mere gị ya. Ịgbakọ ndị chi fada before you fad ss onweke week agịnwa sisi isi na-egwe nwe onye ọzọ. Ọ ka ịghọta na o nwere awele ji bi ụwa ife abụọ na taluchi. Mbaka achọ ka m gwa ya na ọ bụ dibịa ka ị na-alụ akwa ga na-alarụ ụlanụ ọ gị nwere ego akwụ flag gị ka ịghọta na ọ bụrụ Jizọs. Ọ bụrụ na Jizọs dị pawafụl etu ya isi eko, ndị Israel kịta ga-eji ya n'eko, mana Israel bilivu na pawa military ya na-eweta na-ekwu enukwu a na-agwaghị na nwe ayọndom abụrụ Jizọs. Mbaka ka m gwago ndị Igbo dị very intelligent. Ọ bụ na Jizọs na-eweta ego ọ dịghị ụdịrọ ka mmesi ebe anaba South Africa ala na-agba m ga-akọmiti onwe m fula head toe body ife ọbụla na watoyo. Mbaka otu anyị na anyị nọ na streeti ya agbanwu streeti ihe emenwu ya rapụ ebe a bibe gị na Chigokpa ka ị na-eme n'ọhịa. O nwere onye amụrụ n'ụwa afịa bụ Jizọs? Ọ dịrọ. Oge a Jizọs bịa 2000 years ago that letter word J adịghị eme exist. Ara na-eme ka anyị maa na afịa abụ ya Yahshua. Si kpọọ onye afịa anụ. So Nigeria ka nna abụ ọkọ mmadụ nakọta na-aza die wait nke na-eme fim na afịa die wait nye ọnwụ chekwa kama ya akpọ ọnwụ chekwa ka e wee bụ na anyị ka oyi aka n'ihe ndị ọcha eme ya die wait. O nweghị ife dịka Jizọs. Ije na Spain jee Portuguese kpọrọ ya Jesus. O nwere nke gbasị bọọlụ ụbọchị ya akpọ ya Jizọs dị Navas iyotego, mana ha nwa ji ekpe ya na-abịa akpọ ya Jesus. Mbaka ka esi akọwalụ ndị be anyị n'onwere na God a na-emefe bụ Horus. Ka anyị na-agwakwara ndị mmadụ eziokwu ebe a ka emegiri ebube mmụọ nsọ pụtara. Fada Mbaka ka gee ntị, ebube mmụọ nsọ pụtara wee kwuo hoha na onwe ebe ọ jelụ na ọgwụ ọfụla ebe ahụ dị agbara ọsọ mụrụ mmadụ clear 21 days fasting ka ndị adịbizi ka ya wee weregodo ndị anaba. Anyị bụ ndị Igbo nwere ife eji mala anyị nkụ dị na mba na-eghelụ mba nni si rapụ biko. Ife niile gbasara kolonializm ịmara anyị onwere nke anyị na-eke, mana ife anyị ji wee jidesi ụka akike bụ na onwe ndị ji ya na-alachapịọm. Jizọs adịghị enye ego gwa ndị mmadụ eziokwu. Onye a na-agbapụta n'ụlọ ụka tụọ ha nki ndị mmadụ ada gwakwara bie ka o si were ha nki ya pụta mmadụ na-edara na bie. O nwere da nwunye ya nọ na-akpagharị kwesịrị iri ya ndị orie ma ọ dịse ha nki ka ọ na-agbapụta nnọọ n'ọta atụ ọnya ndị mmadụ ada. Ife a na-akpọ ya bụ ajụ n'ọnụ ụmụazị aghọtara baa ya afọ Igbo kpọọ ya anointing. Ibe abụ ọlụ ka a na-eri nwere ibe dị iche n'ụlọ nwa na ụmụazị yahoo. Ọlụ bụ pakejin ejizi Jizọs na-azụ afịa na-azụkwa so mụ ha na-ebule enwe ụlọ mgbe ụfọdụ n'ọha afịa ka a na-azụ. Isi Peter Obi ọwa were projekti ọwa ọjị ọ ife gwara ya ọ kọwalụ nna ahụ ọ bụrụ na onwe projekti ahụ si kọwalị ya na a ga-eme dị projekti masị agbanụ nwalie enye ọrụ ọ bụrụ enemi. Onye nke si na prayer answered jidere ndị Igbo taa ya ule. O nwere ofe ife o mepụtara anyị n'ala Igbo nothing mana si na prayer answered. Ọ na-abụ mmadụ dị ka a ga-apụtakwa again ị na-ewelite ọrụ na-ekwu okwu. Fada Jerome ife gbasara ya n'okwu a ife Matias Ezeaku kpọbara ya because of okwu na ụmụ nwaanyị Ezeaku na ụmụ nwaanyị nke ife kpọrọ ya Enugu Ezike. Ụmụ nwaanyị Enugu Ezike
na fa na alazi casting ya sila kasaran ala ebe ọ ife na-akọwa Fada Mbaka ugbo one ka iwepụtago ọnụ kwuo maka ndị fada na-ala ya makwa ndị fada nwụchisicha ụmụ elu na ịchọ ka njekwa ihe ofu na anyị na ha na-azọkwa enyi anyị nwaanyị azọ nwa enyi nwaanyị dị anyị n'aka fada iluzu gị nke na anyị na-eme kọmpetishọn iji ego fada abụọ na ọfere nwa Sọnde ego agba akasa ụlọ na-ala righiri ụlọ ala risicha na mụọ elu mụọ ana ọnabịa ka ị na-eweta ọnụ ụmụ nwaanyị Enugwu Ezike nka ọsọ be ha ka alụ dị tie ọnụ ebe ị ga-etinye ọnụ ịrapụ ibe ihe ekwu ibe ebe a na-akọ ọnwa mgbachi asa eze akụsịgo na ọsọrọ Fada Mbaka ihe niile ikwuru asịrị prọfet ọ na-eme asị na adị emefe a anyị makwana ebe a na-alụ n'ọkwana ụmụ nwa agadi nwaanyị a ife anyị na-agba mbọ ka ha napụta fa n'aka unu na unu elie nafa ya na nwoke dị ndụ na-agba mbọ na-edoneti na chọọchị ife ọbụla lọnshin donation ife niile ọ na-etinye ego nwoke megidezie biznes ụkwụ kpọọ nwoke ejizi ego megide nwoke si Ibadan nata megide nwoke si Lagos nata na Oziada village emegide daa arụ yagide tọrọ ya na-ebugharị ya nwunye ya na-ebugharị ya megide nwoke anwụrụ tutu ọnwụọ nwezibe na participate n'ụlọ ụka jizi ego ụnụ abịara mee ụnyara Jizọs enyere ya ego ọnwụzie nwaanyị agbakwute ụnụ ka agbalịba asị na ga-ebupụta regista bịa mee clearance ụfọdụ enifa without inyefa the befitting burial ba deserve asị ndị worshipgoro ụlọ ụka for the rest of their life anyị weta ọnụ na ọ dịrọ mma ụnaba aka ọnụ na adịrọ mma n'ala Igbo ngwongwo na-eruo n'oge unu ga-ebu ya na n'ife ọbụla ndị ọcha butere anyị ebutelu free anyị bụ ndị Igbo kwesịrị ịdọ naanị maka na anyị na-agụ agụọ wee chịrị nwunye n'akpa onye ọcha nyewu Jizọs a isi na obi dị ya mma ọ bụrụ na ọfụli asị ife ga-eme ka ị bụrụ mmadụ onye ọcha ama enye gị a Fada Mbaka mụnwa na-agwa gị a ọ bụrụ na ala ọbụla anyị mfe nkwenụ ka anyị bịanụ befara ka anyị na fa nọ ya lịa nwaanyị fa ji edina ya visa fa edina ya visa rikwu ego ya visa rie ya ada refọnd ewere anyị na-agbazu afịa esi na wepụ ndị ahịa nke wepụ ole ndị tutu ndị ọcha abịa ebe a anyị adịgo civilized anyị nwe constituted authority n'ala Igbo ife niile na-aga ọfụma abịazie were ọbara ngwa were rọbishi abata na be anyị ọkwa GMOs ka a na-ekwu okwu na etu afa si weta GMO ọkụ ya bụ etu esi butelu ugwu Christianity ọ bụrụ na uru nwaanyị ha ji gbachite nkịtị ndị na-akpụ isi na na-egbuo unu ọkwa Britain butere anyị Anglican ebee ka fa nọ mgbe ndị na-akpụ isi na ana na-egbu anyị 1967 ọkwafa jeje fọm ala witem na sọplai vive ji egbu anyị chefuo na anyị na-akpọ ofu Jesu Kristi ekwesị ọzọkwa mmadụ tetụla na otu okwu na-esiri ya na-eje achọ Jesu Kristi ọ gịnị na-emedu ha bụkwa Matias Eze akụ aka anyị rikwa ndị na ala Igbo ọnụma na-esu anyị o ruo n'oge onye ọbụla ga-ajụ onwe ya ajụjụ gịnị bụ Jesu Kristi ga Jizọs ga ame nke Mbaka be nna gị mmadụ ọ na-eji ego tiziri nwaanyị na Jesu enye aha ego okeke ụmụnna gị ego ke onye ọbụla ego n'ala Igbo ka anyị mara na ọ na-emebe ma ọ pụta one day atị aka ifịa ihe niile edere anyị na Baịbụl once ka o mee nya ripitie kịta ka ifịa ka anyị kweta nya ripitie eji anọ kịta abụrụzi age of believing ife a bụ age of knowing time a ga-ama nke bụ eziokwu anasị anyị na-anya mata eziokwu eme ka ọ pụọ n'oru anyị esigo n'oru agbụ ekele anyị n'ime ụlọ ụka pụta anyị arapụrụkwa Chukwu stil nọ na anyị rapụrụ ụka onye si n'ọtụrụ ụka ka ị ga-eji ya afụ Chukwu onye asịwala ọnụ mana ọ bụkwa ma Chukwu dị anyị ma Chukwu bifo ndị ọcha bịa ebe a so Fada Mbaka ịgbara ọgwụ gị ṅụọ izu ike oge nke gị agaana ihe imego konjagụ niile fọmatị gị niile ndị akastigo zuo ike rapụrụ Matias aka ife ọ na-agwa ebe eziokwu ụmụ Igbo a sị ka m kelekwa unu ị na-anya ikwu ebe m nọ anọ m n'ogbe ebe a ka a na-akpọ ụmụ ojii gburugburu Okodu ka akpọluo ya n'isi iyetego abịa m ebe a na-eliwasị o nwe odogwu na-apịagodu m ya na emperor taa Fada Mbaka iji gwa ndị otu ibe ngwu ka mụ akwụkwọ ndị omenala ibe anyị ibe na ebe nọrụ n'ọfụma Nnewi